like I said, you are building those castles for Igbo okay. Maka no one and the Nukuma Motanwa. Benenu bag ejumana on ihe ụgwọ ọrụ ọbụla mmadụ ihe ọbụla mmadụ na-eme nwere ụgwọ ije n'ọba ike aka ga-anọ. So you are joking and time for us to be serious and rebuke you because so as you can see onye takapụta osino Kali Church use na manipulate in deception. Isi na bụrụ Kali Church non-denomination Muslim even ndị omenala amam ha mere ndị omenala ịkpọgoro eji isi akpọ ndị fada na unu anụgolo n'okwu anyị na-ekwu akarịa na mana gee na ntị o nwere ihe nchọrọ ikwu. So Fada Nwebe si na ka nkọwasịrị na vidiyo si na unu nụ ihe okwu na Ebuka Obi anụrụ nwaanyị ihe ọ na-alụ fọ uno kastolini ọ na-alụ fọ oke na ngwere mana n'ọnụ nwaanyị na ọma mụtakwa nwa ya jekwa aja eji ese mịa ma eji mịa. So na mara na eji Ebuka Obi ji nwa ka n'ọnụ gụ nwaanyị ma ọ na-ada boda not by the way biko ihe anụ nwa na-ekwu na Igbo Blessed Sacrament enu biko asị m biko ka eweta ka na live video ebe a na-Igbo Blessed Sacrament enu na Zion biko no isi anyị enough is enough dị na ebugali okwu anụ enough is enough. Si biko si gisi ka na ya ebe dị otu ebe ahụ a na-ebuni dati n'enu ka ebuni ike n'ihi enu ka igosi video ebe a na-eme ya anyị dịkwana na Egobi Fada. If a lot of allegations and this thing in this video. One, Ebuka Obi nwa nwaanyị na ọma mụta nwa. Two, n'ihe niile ọ na-alụ before Kena ngwere. Three, no na Egobi ndị Fada nwe case with their bishops. So when people have realized na Fada na-enwe issue with bishops. Kedu ihe na-esele Fada na bishop? So it's time for you people to tell us the fact gịnị na-esele Fada na bishop. Na Egobi. Na agbakwa ya nkịtị na onye nwa ndị recruit with bishop. Onye che example bụ Fada Jerome, brother Jerome ka nọ nda kali na ndị Fada na-emele nka o ruru nwa agba ọsọ si na achọrọ ka unu me associate with this man. Why are you people being so dramatic ndị nka biko? Why are you people being so dramatic? So achọrọ m igbu oge nene the complete video just cool you down n'ezie na ihe Fada kwu o si na okwu lụrụ alụ na onwe ka o si adị n'ọnụ mana o ji ọnụ ya mention nwa anus ike na ndị fọrọ ndị na-eji n'ike eche echiche uji onye mention nwa so nke ahụ alụrụ alụ n'ọnụ ya ọkwakwu n'afọ. But that's by the way and then the complete video kono no ihe Fada Nwebe kwu ka ọ dịkwa. Like I said, you are building those castles for Igbo okay. Maka no one and the Nukuma Motanwa Benenu bag ejumana on ihe ụgwọ ọrụ ọbụla mmadụ ihe ọbụla mmadụ na-eme nwere ụgwọ ije n'ọba ike aka ga-anọ. So you are joking and time for us to be serious and rebuke you because so as you can see onye takapụta osino Kali Church use na manipulate in deception. Isi na bụrụ Kali Church non-denomination Muslim even ndị omenala amam ha mere ndị omenala ịkpọgoro eji isi akpọ ndị Fada everyday ndị Fada ndị ya amama nnu imegoro invite ka ha bịa bugharị ọfọ ha amaghị mere Muslim imam ịkpọgoro ka fa bịa megịnị ha bịa bugharịa ifefe ahụ wee ndị Muslim enwe n'ibre n'ọnụ ị na-enye disclaimer Ebuka Obi remain a Catholic but that ministry many there were so many Catholics who founded the ministry. Brother Jerome, for instance, and the Rubisi, they put you all through all the rigors and all the tests. Or pass ya, Bishop near approval. The Father needs a bar near Igbo Blessed Sacrament. Because all the Father man was here. Even with the thousands of lay evangelizers and our commission in Seluku every year. And the Father never chance. Then the Kadimsi Nezefa, Asogwafa, team of Ebuha, Aji Newman, Akanko, Nenzuka,
in apostolic communion and arụ ọrụ. Ọ bụghị ịbịa zụrụ nke gị, you're not under the obedience of anybody. Ị nakwaburu blessed sacrament. Hey! You will suffer. Ị ga-atacha afụ tie mkpụrụ oke onu mara na ụwa abịaghị ebe a na all about this world is not ebe a na-abịa achụ ego ma gị ma ejima gị. Because I'm not cursing you. No, ihe ị na-eme abụrụ na abụmọnụ already nyere gị. Ebe ị na-azọnye ụkwụ na-atụghị egwu, o meghị n'ọnụ ịkpọ ndị fada, ịtụ asị ejide gị kpọ ndị fada, orukwe esikwa na azụje gobitekwa ndị fada, ndị nwere issue with their bishop and their congregation. Ị na-eyuzu ha, you will suffer. Ị ga-atagide afụfụ n'ụwa. Ife ndị mmadụ amaghị na afụ ichere ihe ị na-eme all those crowd, no glory. Nwebe Joy na-agwa gị ya, in the name of the Lord God whom you are ridiculing with all the manipulations you are using. So, especially people non-denominational, ije range tekwa ndị omenala nwere abịa bugharị ọfọ abụọ ị na-eyuzukarị church, you know, with every amount of means, not abụ onye nke ji one day for Bishop Khalid, because manipulation is part of his being and existence. So I'm encouraging them to write what they want to write. I've gone about 2-3 people that they rejected their payment about a talk against Father Nwebe Joy or group of accusation. Very nature. You could see I stand the same ebubo, Igbo Father ebubo. Why come I use my powers by the grace of the apostolic and the prophetic? So I'm begging you to carry out what you want. What you want to do is fast, so that we know where you are coming from. So, especially those hopeless and unthinking people. Chineke nye break iwe na-eche iwere anus we na-eche. How can somebody, you know, a partial plate number not to ask you will die if you drive that car? Father Kevin Ugu, J the bunk or that one, and delete here all those things because then because here change here. As an Anagata Unavasi, now virgin. And the other in no so how I would virgin, no more than your Zoku. I put as a poor boss, and your brain is not telling you anything. So, only Bumwani, Makanoyi white. We are all men of God. And when that hour for us to come out and stand, when it demands of us, we come out. Yes, Stephen said it, and when he was saying it, people did not understand. I saw the heaven open. I see this man, he only made the wrong. Only I got the wrong. I'm not attacking anybody, but we are simply saying what the Holy Spirit asks us to say. Because when evil thrives in society, when everybody is seeking his own interest, and everybody wants to be called a good person, so, but somebody must bear the card, somebody must sacrifice himself. And Stephen has always been Yes, when Stephen was bearing that witness, as they shut their ears, they killed him. They killed him only for them to discover that what Stephen was saying was true. And because of that, what did I do? I you know, in the martial art, you know, I quickly removed the next Stephen and put Father Nwebe Joy so that people will not kill me. So that I will be there to see when my words will come to pass, finish. Yes. Because if I continue answering Stephen, they will kill me and I will die.
And they will not discover that what I'm saying is that me, I will be alive to laugh at your building castles on the California Tower of Babel, building against the church. No. Holding their meeting now, kidding. You know, when we see what is there in the realm of the spirit, so if the motivated, pumping money, you think it's by money? No. It's by the spirit. It's not by power, it's not by might. If you just walk out to buy, if you belong to Babangida thing, belong even to the Illuminati. Just this rosary. Can wait. Burukwa mmadụ nkete mbụ na enweghị mpastara nna gị ji na-agbọsị mamụ dem. It's a promise, it's a simple thing. Unless you repent. Each you may church, but don't use deception with the Blessed Sacrament. It's not a tool for you. It's not, the Blessed Sacrament is not your personal vessel. I will still make another video. It's not a easy way as in the Catholic, it's private, but as is a Catholic, and the Muslim. How many Muslim tickets have you got? Yeah, record the golden video. Also. Yeah, our attention was called to the fact that people go there, they do benediction every day, carry Blessed Sacrament around. No Evang Ebuka Obi. Apọtazi abịasịkwa anyị n'ọgbụrụ ụkarị chọọchị n'ọnọdụ afọ a na-ekwu egosi ebe afọ a na-ekwu those illegitimate masses and the illicit display of the Blessed Sacrament. You use Ifekali Church when promote your personal thing. You may see sinners go within the Father to manipulate everybody. You will suffer. And the suffering gabo ige burie na ata anụmanụ ọbara ga na-agba gị n'eze. You don't kid with the sacred things. When they mere trust. If you want to be a priest, you go into the say, you know, be a wine. You know? Aburo carry church. And you send you go become priest as if and with anything I need lose you for not having all those material things. It's your business. It's your headache. Fachibu Stephen. Come back. So more Stephen. It was more what I even never only few. So practice is the mashallah. Change your fast this Stephen. Tell Father will be joy. So that you can't kill me. I'm protected by the grace of the veil of the Immaculate Heart of Mary. Amen. So, Chukwu gozie unu ndị isi dị mma, ndị isi na-adịrọ mma ndonu unu mesị unu ga-aghọta. Ya gazie.